iji wee kwụ na enwere ezi mgbakọrịta ma mee ka ihe ndị nke kwerekwe n'ime ya siwanye ike maka anya bụ usoro iwu iwepụtara ụmụ nwaanyị ọnọdụ ọkwa ọchịchị n'ime ụlọ ọgbakọ omebe iwu nke ala Naịjirịa ka otu jikọtara ụmụ nwaanyị ndị ọrụ ọkaikpe bụ FIDA n'aka mkpirisi na ngalaba steeti Abịa Anambra ji wee chịkọba nnọọ ọgbakọ n'ụlọ ezumezu ma bụrụkwazị n'Ọka bụ isi steeti Abịa Anambra ya na ndị ndu obodo ndị nke gụrụ akwụkwọ ndị nnọchiteanya otu mmadụ nkịtị dị iche iche nakwazi ndị ọrụ mgbasa ozi na imerime ndị ọzọ bịawadoro ya bụ ọgbakọ ihe mmemme. Joseph Egbeọcha ga-ewetara gị akụkọ ahụ. Abata ndị bịara ya bụ mmemme otu ụbọchị ka onye ji ọkwa Country Vice President nke FIDA Nigeria bụ Barrister Eliana Martins nọrọ kọwaa na ya bụ mmemme bụ nke nwetara nkwado ụmụnwaanyị United Nations bụ nke na-egosipụta mkpa ọ dị ịhụ na a na-eme ka anụ onu ha ma tụnye oke ha n'ihe gbasatara nkata a na-akpa maka mmepe obodo Nigeria, n'ịkọwapụta na ya bụ amụma a na-eme itinye n'iwu bụ nke na-aga n'iru n'oge ugbu a bụ nke dị mkpa maka ikpe nkwụmọtọ ịhụ na a na-enye onye ọbụla ohere ịtụnye oke ya. Ka Barrister Martins nke onye na-echetere anya ya na ya bụ mmemme bụ onye isi oche otu FIDA na Anambra steeti bụ Barrister Amara Mojeke kọwara mkpa ọ dị ịhụ na enyere ụmụ nwaanyị ohere iji tụnye nke ha n'ịkwalite ezi ọchịchị, udo nakwa mmepe obodo Nigeria. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.